Ọ na-agakwa, ọ na-agakwa, ọ na-agakwa. Sebe, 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 sebe. Ebe! Onye na-ele gị n'ahịa, akwụkwọ ya. Onye na-ele gị n'ahịa, ibita ya o. Onye na-ele gị n'ahịa, akwụkwọ gọgbuo ya. Onye na-ele gị n'ahịa, aka chie ya o. Onye na-ele gị n'ahịa, ọ gaghị aga n'ihu. Onye na-ele gị n'ahịa, ọ gaghị agba n'igwe. Onye na-ele gị n'ahịa, Chukwu ga-agba ya ọkụ. Chukwu ga-agba ya ọkụ. A ga-agọzi ya, ọ ga-agba ọgwụ ike. Onye na-ele gị n'ahịa, eluigwe megide ya. Ọ ga-atụ ụtụ. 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 Ọ ga-agba ọtọ n'ahịa. Ọ ga-agba ọtọ n'ahịa. Ọ ga-agba ọtọ n'ahịa. Ọ ga-atụ ụtụ gbamgbam. Oluwaboy, What is it? isi onye ga-atụtụ Isi onye iro gị ga-atụ ụtụ. Ama m na awụ m onye iro gị. Ị na-atụzi onye aka, so ole onye ga-agba ọtọ n'ahịa? Ị ga-agba ọtọ n'ahịa. Ị ga ka ọ nigga? Ị ga Ị ga ị gawa aha mmadụ ka ọ mụ na onye. Are you referring to me like Ị gụrụ Maazị Imo ga-agba ọtọ n'ahịa. O tigara aha m isi Imo ka ọwụ Abịa. Gụọ nke ị gụrụ. Onye iro m ga-atụ ụtụ komkom. Ọ ga-atụ ụtụ kom kom. Mụnwa ji aka m tizie Imo ga-atụ ụtụ because ama m n'obi gị si Oluwaboy ga-atụ ụtụ kom kom. I know your plan. So na aga m atụtụ komkom n'aha gị. Ama m your plan. Ị gụọ na-agụ ya n'obi gị. Oluwa ga-atụ ụtụ kom kom. Ọ ga-atụ ụtụ. Ịtụtụwara komkom n'anya n'azụ. Ọ wee ịtụtụ komkom, ọ bụ ihe ụmụazị ibe ga-akpado ndị a niile bụcha komkom na-ele komkom gị wee nye ya enyi tinye komkom gị elu. Onye a gịnị ara bidoro n'otu osi komkom ihe aka na-asịrị onye akpụkpala komkom. E nwere ihe wụ ntụtụ nwee mkpụkpa. Onye ka akpụkpala gụnwa atụtụ. Ọwa ịkpa n'aka na akpa gị na-ama eji komkom here. Mmike ji Nye komkom. m akpa ya, nye m akpa ya. Ihe ọwa akpa Chief Imo, ọ wụ ya ka ọ wụ ya? Awa abịa nga. Weta akpa a, e nwere komkom na ya. Ọwa akpa ya. Na-coverkwa up. Lee ya, lee komkom ya. Cover up. What is that? Okay, ọ ka m gbaa gị ihu na-enwe. Ehe, Chief Imo nwere komkom. Is it not komkom? Ebe o! Chief Imo ga-atụ ụtụ komkom. Chief Imo ga-atụ ụtụ komkom. Chief Imo ga-atụ ụtụ komkom. Ha na-aga onye mmiri winere here now. Ekwensu, ọkwa m gwara gị agwa, ihere ga-eme gị. Onye ire, ọkwa m gwara ya agwa. Oluwa, ọkwa gwara m gị agwa. Onye osi, ọkwa m gwara gị agwa. Ihere omene gị ka omene gị. Shame, shame, shame. Thank you. Ọ ga-adịrị ọnụ na mma. Onye si nna ya kpa ara ya na onwe ya elekwa elekwa ara ebe ịsa ara na-agba ma ị ga-atamugide taa. Anyị larụ ntamu, lekwe gị, lekwe ntamu. Tinye atamu on. Eluigwe na elu ụwa agwala m Ọ ụka. na-enwe fans here. Gị onwe aga enwere voice, ị nwere verse. Ọ ya na ị ga-anụ olu ndị mmadụ. Onye ọbụla m nụrụ olu ya mgbe ụwa Just ndị mmadụ kee nwere voice na ị ga-ahụ na voice ha juru eju. Chief Imo ga-atụtụ konko. Chief Imo. Ga-adịrị unu na mma. Yes. Ndị ụmụ ọkpaala, jisi n'ike o. Onye anwụwala, biko nụ, unu anwụwala, biko nụ. Ogologo ndụ na ahụ isi ike. Yes. Unu ga na-eru from 100 and above. Anyị bịara. Onye ọbụla tara ahụhụ ga-eri uru. Otu a ka ọ dị. Onye si gị nwụọ, ya nwụọ. Ihe. Onye na-echere eche echiche ọnwụ, ị ga-aga burial ya. Mana onye si gị rie, onye ahụ ga-eri. Mana onye hụrụ nwa gị ka ọ na-aga n'ihu, obi na-afụ ifu, nwa ya ọ ga-aga n'ihu? Ebekwa. Ọ ya ji anyị ebe anyị nọ taa. Envy and jealousy. Kama ọ ga-awụ nwa onye a, gị na-enwe obi, kedu ka ihe ọma ga-esi erute gị aka? Mana gị ọ kọrọ mịara onye a, mịara onye a, udo adị everywhere. Am I talking to people? Yes, sir. You need to be happy whether ma ọ gị nwa ma ọ bụrụ gị nwa. It mustn't be you. Onye nwanne ya nwere ego nwere ego. Onye nwanne ya kwana onye ara awụ onye ara, wụ ya ka ọ wụ ya. Ọ ya. Sọ ya. Onye mpa ya wụ onye ara wụkwa onye ara. Mpa onye ele oke mpa ya. Ehe, eche m mummy ka ị gwara. Na Ekwuru m okwu ọjọọ. Phone gị oji. So onye mpa ya wụ onye ara wụkwa onye. Ehe. Ele na onye mpa ya wụ onye ara na. Ah, ah. Ehe. Mpa onye. Ele onye mụ nwa kpọga na ya psych ya mgbe ọ na-akọwala mmadụ ihe. This boy, ara ya apụọla na ngwọta. Mpa onye bụ mpa olu boy. Ọlụlọ ọ nwunye gị. Nne, bịa, come up. Kpọkịrịkpọ nọ na nwaanyị. Ee, kpọkpọkpọ. Kpọkịrịkpọ. Chai. They no fit find am. Ah ah. Ọkpọkịrịkpọ. Twinkle, twinkle, little star. How I wonder what you Eweba. are. Up above and was so high. Like a diamond in the star. Children, children, children. Children, Jesus loves you. Children, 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 Jesus loves you. Children, children, children. Jesus loves you. Otu nwoke bịakwutere Jizọs na Galili. Gịnị ka m ga-eme ka m wee keta alaeze Chineke? Onye nwe anyị gwara ya sị, hụ mmadụ ibe gị n'anya. Gị mee otu ahụ, ị ga-eketa alaeze Chineke. Ọ ya, ime otu a, ime otu a, ime otu a, ee, ime otu a, ime otu a, ime otu a, ee. Kọrọ m ya aka. Aka ụwa, aka ụwara ya. Ya ahụ kpọkịrịkpọ nọ na nwa. Somebody tinye kpọkịrịkpọ. Kpọkịrịkpọ. They no fit find am. Ada ahụ ya dada. At all. No Ya ahụ be gadus be this. specially made by God. Ọ bụ ya ele aha gị, nne? Nkịta ara. Ọrụ ihe m nụrụ ka m kwupụtara. Gwa anyị ezigbo ezigbo aha gị. Oke nkwụ. Ọsọ oke nkwụ. Aha Igbo gị kwanụ? Aha Igbo gị Favour. Ka English awụrụ oke nkwụ. Gbakwa ụka. Ị na-akọkwa inye Favour, lekwe ndị ele Favour. Fee. Okay, Favour, lekwe ya ọnụ. Gịnị anyị kwere n'ihu very well. Taa. Akụbata ịgba. Nọ. Ịlụọla di? Elekwere ihe ichega mgbe di gwụrụ. Chere m enye gị di, biko. Ngaji wụsa. Ah ah. Ọ Ebe. ya ka ọ. Ah ah. Di wụsa. Onye ahụ Chukwu nyere di. Lee ya ka ọ na-abịa. Onye ahụ Chukwu nyere di. Lee ya ka ọ na-abịa. Ọ na-agakwa. Ọ na-aga. First of all, before anyị nye ya di, ọ ga-agụrụ anyị national anthem. Ọ gụtaghala ya now. O nwere prize ọ ga-ewin. Ngwa. And then plus D a ga-enye nye microphone. One, two, go. Cherenụ, cherenụ, nwa awụ ihe awụ ihe awụ onye awụ education onye nne m gbanyegara anyị film. One, two, go. Asịrị m gị rise, ọ gị na mgbe ị ga-arise na-ezuzu. Don rise, lekwa onye ga-arise rise. Nne m, rise us. Taa wụ taa. Orejiele ka orejigbo. Ugwu ebirele na mgbagbu. Ngwa. Don't be shy. The Lord is around you. Where ka ọwụ ya? The Lord awụdụkwa onye ke. Onye nọrọ around you, inwe problem. Gụọ nwa m, Mike ekwela ya da. O, jisi ike. Ihe eri ọba, ihe eri ọba agaghị eri gị. Kama iyi ga-eri gị, ya rie ya, wee ka ọwụ ya. Gụọ, asị m ya rie ya, aha gị ọya. Rie ya. Ngwa, tapịa ihe, tapịa kwa national anthem. Ga-edetermine ụdị di ị ga-alụ here. Di wụsa, lekwa onye arise ọla in your name. Nna m keliwe. Nne, ngwa ngwa ngwa, bido. Chere unu na unu na-eme unu mana network bịa ha na unu kwuo ya apụọ. Chere na network abatago, ngwa. One, two, go! Nigeria come. Ọsọ tụsa tụsa wasala na tụsa ya. Nigeria lenga okoro, ngwa gwa anyị. Lenga okoro. Tụsa. Ọ dị ka mpa ya rege tụsa tụsa. Ndị tụsa tụsa, lekwa customer. Tụsarịa ya, nne m tụ. Tụ tụ. Na-atụ. Ịkwụsịrị na tụsa tụsa. Ọ bụrụ aghara ndụ pak were mezuo ya ka anyị ka nnụla. Tụsa tụsarịa ya, tụsa, ngwa. Tụsa. Tụ tụ. Ọ ga-atụsa gị na. Nne m ịtọrịala. Nwannọnọ nwannọnọ nta tụrụ zanza tụrụ nza, tụsarịa ya. Ị na ebe ahụ eme gịnị? Ntụkede ka isi atụ. Sekwe ya. Lekwe barrister, nwanne m barrister. Bekee ọ kwụsịrị mkpụrụ ọnụ ka a ga-akwatara m nri. Elee ebe ị nọ? Bekee ọ ga-agbagote elu gị na nwunye gị. Gbagote elu, ụwa hụkwa ụzọ, nyere ya aka. Nyere ya. Nyere ya aka, ọ gawa n'ime ọhịa sị na ọ wee kugote ya ebe a. Nna, bịa kesi ebe a kugote gị. Daddy, come, oh. Nna, bekee, nwa gbawa ụzọ ọzọ ka ogbu. Kugote ya nnukwu ahụ, biko. Dị nwayọọ ịgbawa ya akwa. Akwa nọ, ewu, nwatakịrị ewerela oyi. Child, Ew. what a handsome boy. Nwoke ọma, dede aunty bịa, nwunye bara. Yes, Nye mmadụ phone gị gboo, ihu ụzọ ebe ị ga-apịa. Amadioha na ya record ya. Egbe elu, ngwa. Child. Guzoro nga. Ị na-aha gị? What's your name? Ị nweghị aha wa aha ya. Somebody tell me, ị nweghị aha one. Ọ sị enweghị m aha. Ọkụ na-enye ife. Ọkụ na anyị ga-akpọzi gị na agwa ọkụ na-enye ihe kpọkịrịkpọ one of ọkpala. Ngwa, kpọọ na ya. Ọkụ na-enye ife, one. Hey! No be gadus be this. Eh? No, ịlụọla di, ịlụọla nwaanyị. Onye onye ịlụlọ nkịta ka elụla ewu. Ndị na-ewepụta bọmbụ. Oke iti ihe na ntị ka ị nwee na-anụ network gị apụọ takwara ihe ga-aka. Ngwa, enwere ihe nwunye gị gụfọrọ, ngwa, gụkọrọ. Ngwa, gụzie national anthem. Ngwa, bido, one, two, go. Ya? Ị gaa school? Ele ihe ị gara, ihe ọbụla ị gara, gosi nga ahụ gụpụta ya. Asọ ọgwụ ọkụ mmụọ ka ị gara, gụọ n'anya ọkụ mmụọ. Ọ bụghị egwu. Ngwa. Eh? M gụọ gị ka ịmụta. Mma ga-akụziri gị ya, mụa ga-akụziri gị. Gakwa school. Gbakwa ụka. Na microphone. Jide. Jide godu nwoke isi agụgọ too much. Ihe ihe mere n'ụwa gị mbụ ijiri lụta nwaanyị. Ị gakwala n'ụwa kịta bido. Ebe nwaanyị ọma guzobu n'ihu. Nne, biko m ihe. Will you take him as your lawful wedded husband? Ịhụ ya ahụ. Ịhụ ga di. Ọ hụtọ di ihe a. Will you take him as your lawful wedded husband in rich and in rich? No. Ọ bụrụ na ụwa ajụ gị, eluigwe agaghị ajụ gị. manage her as your lawful wedded wife? No. You will. You nwere choice. You have a choice. Gwara anyị onye ọbụla zuzuru ebe ị nọ were mma bee onye ọkụ kashi onye ọwa ọhụrụ kaị nne m, anwụ anaghị ama gị. Ewe isi gị ama na mma ịhụdụ black ama orange color, ewe isi onye ara. Ọwụwa lack of nutrient. Ọ nutrient ka ọ lakụrụ. Jisie ike o, onye tapụra gị n'akụkụ ọ dị gị ọ na nwa agbọghọbịa ọma, were ha nke cover up. Jidekwa virginity gị, onye ala ya n'iyi ma asị ka bụkwa virgin, because onye anya anọdụ ya n'anya, onye onye mụ onye onye. Okay. Onye nwa. Hey! Nwoke ọcha, ngwa. Chọọchị agbasara. Nwoke ọcha, ngwa, bụrụ ụwa gị na chi gị gawara onwe ya. Ị bịara nga abịa ịgbara ya uche na mbụ gbakwa ụka. Oh, eh? Yeah, Mike, will you take her as your lawful wedded wife? I will. Wow! Kụba aka. Kụba n'aka o! Ngwa ahịa ya erele nna, ngwa, propose, sekpuru ala gba ihe ọ na. Hey! Gba ụlọ nsọ abalị na-adị na-ere ya ka agwọ n'ahụ. Will you marry me, baby? Mpụta aka. I want to marry you, honey. I love you, honey. Honey more, honey. Honey, honey to my baby. Hey! Will you marry me, baby? Hey, oh Lord. I want to marry you, honey. Honey more, baby. Wow. Honey more, Ya honey. ga-ekwe na mkpụrụ aka na-ekwe mkpụrụ ụkwụ kwa ị ga-awụ otu ihe a. Aka si. Mkpụrụ aka na mkpụrụ ụkwụ wụ otu Once my size. baby. So nke ọbụla ị hụrụ mkpụrụ ihe, gbaa ya. Chai. Nke ọbụla mkpụrụ ihe na ya mee gịnị? Ya gbaa yo. Mkpụrụ aka na mkpụrụ ụkwụ ọ dị same ihe. Gbaa nna m. Na mkpụrụ ire ma ọwụ n'anya, gbaa nke ọbụla ọ na-abara. Ah ah. Obi ọ ga-agba ịga. Hey! Kụba n'aka. Come and kiss your bride, nna. Ọ ga-anyụkwa aha ya, onye nọ n'azụ. Elu ogo bọmbụ ngụ ụgba isi ekpu ogo. Ah ah. Kute ya ekute, nna, kute lọlọ gị. Jide aka bịa, jide aka bịa. Ee o. Jide aka bịa. Ihe a Adakwara. Ihe a ga-amụ bụ usu na. Ee o. Kute ya. Bulie ya. Elu, Bulie ya. elu. Your love is good. Nwanne m, bulie ya. Kurumo, kurumo, baby, Kpọrọ m, kpọrọ m, baby. Kpọrọ ya, kpọrọ ya. Baby, kpọrọ ya, kpọrọ ya, baby. Ee, di gị iwe onye ara, di gị iwe onye ara. Ara agbawala di gị, ọwụ onye ara. Ọ bụ onye ara, ọ bụ onye ara. Eh? Ọ na-agakwa.